enwe nwanne anyị nwoke kpọrọ m wee kpesara m ife mwute emere ụmụnne anyị na Kaduna. Unu na-anya na akụkụ m ebe unu ya afụ shops ndị a emechiri emechi ebe ụmụnne anyị na-azụ ahịa. O wee bụrụ na ndị ugwu ka ebe a dị n'aka wee na-akwụ ego ada agbaji aka, ụmụnne anyị wee nọrọ ebe a na-achọ ife afọ ya eri. Ọnya ka ofu onye Igbo be anyị ji eje si n'azụ wee gokọrọ ebe a na-arụ ọrụ. Agwaghị afa ego na a na-akpọ ebe a, agwaghị afa ego na o debere ebe a, o wee kwụrụ ọtọ baa na millions. O wee bido ịgbaji ha aka, ha wee kpọọ m wee kpesara m ya, m wee tie, m wee sị mba na mma abịa ebe a ka ntị egbu maka Igbo bụ ofu, nwanne na-adị na mba. Ọ bụrụ na nna ya Ojukwu dị ndụ, ụdị ife amadị na-eme. Ọ bụrụ na eme nke nwere onwe ya, ụdị ife amadị na-eme. Enwekwa ndị ọzọ na-ekwu no, mana uche anyị adị ya maka anyị nwa bụ ndị Igbo tọrọ atọ ya maka enwerozi spokesperson for ndị Igbo. Oh yes, ọtụtụ mmadụ dị afraid of speaking maka ndị nke kwuru ekwu eji ha. Onye ndu ndị Igbo na Lagos ọkwa aka ji ya, aka m na-ajụ ịta ajụjụ ya ruo taa. Eme nke aka ji ya wee ruo taa. Ife nwanne mere nwanne. Ife nna kọrọ na ụmụnne m bụ na Ojukwu emeka ife. Nna ya Ojukwu mere ife dị egwu, kwutọrọ ndị Igbo asọ ya anya. Mgbe Umaru Duko mere ife adịrọ mma, ọ sụọ ya ụra mgbe a na-eme 93 conference. Ọ na iru Abacha ka ọ nọ wee mee. Ọ ife eji ama nwoke. Ama m ọtụtụ ndị ugwu na-eme politiks, ha ncha na-ekwuru ndị be ha first. Ama m ọtụtụ ndị ofe mmadụ na-eme politiks, ha ncha na-ekwuru ndị be ha first. Mana ọtụtụ ndị Igbo na-eme politiks na-ekwuru maka obodo ahụ Naijiria first. Ụnụ afọ ebe mmiri na onwe na-agarị during election. Ama m ọtụtụ shops ndị be anyị emebiri ife. Ka anyị tụọ vootu agwa ya atụ na legacy dị mkpa. So legacy dị mkpa, very very important. A na-ekwu okwu legacy, ife anyị na-achọ bụ good name, ezi afa ka ego. Mana ọtụtụ ndị okenye anyị nọkịta aghọtara ya. Ọnya ka m ji wee necha ọnwụ Onyeka Onwenu, necha ọnwụ Iwu Anyanwụ, nne nke Ọkwa Dike Chukwuemeka Eziife, nne nke Ifeanyị Ụba. Mmadụ na bụ ndị Igbo akpụ n'ọnụ, ndị na-eme ka ife Igbo daa ụda. Mana ife chọrọ ịjụ bụ kedu legacy ha debeze, kedu the untarnished name ha debeze, kedu legacy mmadụ na-anwụrụ anwụ debe. Ife dị n'aka ndị ugwu ọ gala ha ọnụ. Nye ka nwanne anyị nwoke goro wee debie ya na millions. Ụbọchị ọmụ ụmụnne m Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m ụnụ. Ụnụ anụla n'ife nwanne anyị nwoke brọda Paul Shigbo kwuru. Ụnụ afụkwana n'ife onyonyo o gosiri. Anyị niile bụ ndị Igbo ka anyị kwuke n'eziokwu. Ana m ekwu kwa mgbe ụnụ anụ nọ n'ime Naijiria, nka nọgodo n'ime Naijiria wee ruo mgbe a ga-asị na amasị na Naijiria pụọ. Otu na nka nọ n'ime Naijiria, nwanne m onwere onye na-marginalize m. Adamada marginalize nke Tosin ji marginalize m. I'm telling you the truth. Onye na-marginalize mụ na gị na-abụ bụ nwanne anyị na-abụ nwanne anyị nwoke na nwanne anyị nwaanyị. Ndị Igbo anyị na-ada adụba very very emotional and sentimental mgbe ọbụla fanụrụ marginalization ma ọ bụ freedom. Ha suspend their reasoning. Once anyị nụrụ anything once onye Igbo nụrụ marginalization or freedom, ọ dị echiche again. Obidozie art ba na-ekwuzi ife ọ napụtara ya n'ọnụ. Mana ka m gwa gị eziokwu nwanne m nwoke nwanne m nwaanyị, o nwere onye na-marginalize mụ na gị na-aba na Nigeria. Kedu ka o siri mee? Gwa m ofu ebe na Nigeria today, before and even today, since 1999 to today, enwegolu gọọmenti onye Igbo na-anọrọ na ya. Enwegolu ministers onye Igbo na-adọrọ involved, Senate onye Igbo na-adọrọ involved, House of Rep onye Igbo na-adọrọ involved. But every day onye Igbo ga-anọ na meeting, agbakọ ọnụ ma ndị ọzọ agbakọ ọnụ eme meeting, ekwu ife a ga-eme megide onye Igbo, megide ndị Igbo. Ọgbachi nkịtị eme anya onweze ka ife ha na ha akpacharụ n'ime ma nkwa ekwere na emezuru ọmapụta ọgbaghị na ha na-marginalize kwana gị. Kedu ihe dị ife ahụ iche? Gwa m ya na comment section ka m nụ ihe ebe afọ iche na onye Igbo anọrọ na ya, ka m gwa gị ndị Igbo nọ dị agbachi nkịtị. Emekwa na-ewuru marginalization na-asa anyị isi. Onye ọbụ anyị nwa bụ ndị Igbo na-eme onwe anyị. Ọ bụrụ na ya afụrụ onwe anyị n'anya, but ya ka nwere that few bad elements nọ na high places na-eyi anyị egwu. That is just the truth. N'ife nwanne mmadụ na-eme nwanne ya na north. N'ife nwanne na-eme nwanne ya na north. It doesn't mean that no nwere ezigbo mmadụ ndị nọ na north, but you can imagine that.
ihe njide wute to marginalization because ya chọrọ ka njiri ekwu okwu ka ndị be anyị nụ onye nwere ntị ka ọ nụrụ onye na-marginalize gị na this country mụ na gị nọ na ya kịta bụ nwanne gị nwoke na nwanne gị nwaanyị ọmadike ma nke ọ na-ekwukwu ya ọ bụrụ PDP ka mụ na gị na-abụbụ ndị Igbo na-atụrụ since 1999 na-eke ya oru this time ndị North ashia oru next time ndị South ashia anyị na-atụ PDP oruo mgbe o rugidezi ọwụrụ nọ nwanne anyị nwoke ka ọ ga-erutu ka apụta akpịrị ya asị na ama mmezi zoning again na that board of trustee ndị PDP nwanne mụ na gị na-abụ n'ụdị ịchọ ahịa nye ngụ list fa n'ụdị ha nọdị eme decision ha nataba ha kwuru gịnị onwezi onye na-agbapụtazi isi na ha ekwetara ife ekwuru kedu onye ha sara ife ha bụrụgoro plen ma ọ bụrụ egbe gbogogogo si nọt gbadata n'Igbo bịa si nọ na maji onye kọrọ gị a na-eyizu ụmụnne ha nọdị na polisi amaghị na sineti ma ha bụrụ gọvanọ ekwefa nkwa ha atịba ka ndị isi adọrọ mma emezi ọ bụrụ na nkwa ekwerefa na emezuru ya ọnwa ji atazi azụ maka na ọ ma na anyị dị sentimental na anyị dị emotional ọgụbazi anyị na ya na marginalize anyị mgbe onye bụ onye nọ n'ọkwa mgbe ọ nọ n'ọchịchị kedu ihe o butere anyị ka ihe o metere anyị chetakwa na last year mgbe a na-achọ ime election a ọ nwekwa gọvanọs ndị mma biri bana si release ọha Amadike si mee nka taa kere ebe bana afọdụ enyego ha Amadike afụgofa ha ekwukwara ya again election aga na eyizugokwa fa mee ife achọkwara ime ife ahụ ekwere na nkwa na emesi ọ bụrụ na emere na ọgbachi ya taa azụ gwa gị na marginalize gị onye iru onye kwuo na marginalize nya nwa na-alụpụ gị ya na ọ bụrụ isi na onwe na marginalize m because na onye na-ego fuel 1000 something ka everybody na-ego fuel onye esi nwe security na be m ka esi nwe security na north nwee na west onye ife sigara ọnụ ka o sigara ọnụ ebe niile onye sesiri onye ọbụ ike ka o si esiri ife ike onwe na marginalize m ụmụnne m nọ n'ebe a na-ekwu ya bụ okwu the truth bụ na ife na-ewutekarịcha m ife abụla fan nọ n'ebe ọbụla a na-eme those decisions gwa m anywhere ishe na marginalize ya anyị bụ ndị Igbo ka m gwa gị afọ onye be anyị bụ onye Igbo nọ na ya anaghị use our brothers na-eme anyị ife n'ife nwanne na-eme nwanne ya na north onye a nọrọkwa na gọọmenti ị ka na-imagine ife onye a nwere ike ime na ọ bata as gọvanọ asụrụ m onye mee biznes na-enwe na gain mana nwere ife ọ ga-abịa mezie na ọma ndị mma onye chekwa iru nyachi azụ maka na echi dị ime onwe onye ma ife nya bụ echi ga-amụ so ka anyị jiri nwayọọ ka anyị mara ebe nsogbu anyị dị ka anyị mara ebe anyị ga-esi na-atakụ ya daalụkwa na ụmụnne m nke onye chiri nya zere onye nwere ntị ya megịnị nya nụrụ